Obiano Gobanani. One was up. And one Governor Obiano. One who can go with. One who can go on acting. All of the money. That also dear man, Munye. That also dear man, Munye. Why am I looking? I look at one acting. You go, I know, you never. I know a Melan, you are not a Melan. I see now a cat, throw or song. I can't catch it. We don't like the number. Go ahead, I'm just sorry. I will do it. I want to go over there. All the way around, but I do not. China, a Bobo, Korea, a Bobo, Japan, a Bobo, Anambra, a Bobo, and a Bobo. I got about Singapore. I know to go to Father. Otherwise, I never go to the night. I know from Korea, I will walk with the rubber about you. Oh, you gamble, one of the wedding here. You are the other. Well, I don't know what I do. You need but now I can't know what to do. Kana imezifoji alipafu ni oso kumana atine leideni na Anambra State baada okwani anu Dubai atine leideni na Anambra State baada government led by the BOT chairman who is the governor of Anambra State. Ladies and gentlemen, unebuzianya unugafu Mpitimpi na ekweni unu ga-afụ ife ndị igwe ga-agwali. Hey! Na COVID-19 na niile olu hey! Hey! Obodo edelugo Chineke mee Igbo delute ụlọ onye ọbụla na-agaba My goodness. Hey,
moto bunye ndị polisi na Anambra. O mere ya eme. Ogo moto bunye ndị amị. Wagolu moto bunye ndị sekuriti na Anambra. Obodo wedelu. Owe gama moto go bunye ndị igwe. Wabuku onige. Odo wama mbaladalo. Abaku onige. Oya burana barane hebe, oya burana barane hebe. Inebu, Igwe niile nọ na Anambra State, Igwe ọmalịcha Ikenga mụta. How? Super. Okini can just Hey! Made in Nigeria. Wachepilo, Moto kalaka. made in Anambra State. Hey, ọkwa nwa Anambra, Innoson Ikenga. Mwenye ogene kanji isi kote ni biko. This is wonderful. Willie Obiano. This is I've never Ebele. What a marvel. What a marvel. Too much. Emechezie onye igwe nọrọ na moto ụmụ oyi ya ntụ oyi ya na-edozi arụ ọ bụ na ọ ka bụ ọrịa ihe dịka 15 years ka o wee kpanye emezuo onye taa na arụ ike na ọdịmma. Muze na nke na bụkwa iwe agbakọ dịka na-eme na Anambra. Muze na nke na-ekiri igwe egwu. What are you telling me? Oga muda soludo inokome. Oga muda soludo inekiriwe. Odani bagwata inabukiwa mkuone melanie. Oye bagoba ozo. This is what bagwata inekiriwe. Welanya nenewe. Onye azọrọ n'obo n'elu n'anya, onye edoghị n'anya, o metụ aka. If I can touching the lives of ndị igwe, ebe ọ na-adọ direct. Na krikọt. What is this? Na krikọt. Odogwu ọmọmbala. Hey. Ọmọdéka ní ìbò nílé, omi kùmé, kùdé ní àbúrádù.
buli taloka isaga ekwe mawiti kona ba akome ndoro nyekuo mawani na ba akwa mawani na ba mawa boga na ba onka manina anya ifuni ibabo minti odia roba ndị ọka ndị ọmambala si eme ya onye anya moto a dịka onye bana enye mmadụ ire especially Willie gọvanọ anyị na-eme mma ọ ga-adị gị na mma God will never leave you alone. God will never ever leave you alone. Ebele Anambra State na ebele gị ogologo ndụ arụ isi ike ọ dịba ka ndị gọvanọ ndị ọda steeti ga-akwụsịzi ya ọ dịba ka ọba bụrụ gọvanọ Anambra gọvanọ na-eme mmụọ ka na-imaji a na-ekwu nke imerụ ndị polisi ọzọ mbụ ị na-ekiri igwe iri ị na-emere ị na-ahụghị ibe abụga na-emere Anambra ọzọ mbụ ekene emere oge ntoye ekene wapụga na-eme mma na aka na-ebe otekwe iwe karị ịma na o nwere oge ọgbalụ ndị ọrụ oyibo Christmas ewe butukete rice butukete ihe olili wee jụrụ ya ọ ga-agbapụrụ ndị political appointees o nyere anya so onye ka emekete eme bute nke ndị polisi ndị amị ndị navy civil defense all the security agencies enwe na Anambra State ọka na-abịa moto ka na-abịa obodo one ka iwezi moto akarị nwoke ọ dị ka ọnwa kaadị na ya kaadị gị na ndị Igbo ya marazi aka enyere ya esi n'ụdị ọzọ na ndị Igbo ya mara ụdị moto ndị Igbo na-anya ka ihe edezi mere ya nye anyị esi na ndị obere amara anyị abụrụ Igbo maka anyị ekọrọ okwu mmegbu Igbo obodo anyị wee bụrụ Igbo nọrọ nwayọ enye anyị esi na ndị obere moto ọrụ ihe dị ka fọdụrụ nje mfọdụrụ mba na ka aka Corona. Hey! I won't go in too much. What are you telling me? Na Innoson company ka a manufacture motor and hey, Anambra dịgo mma. Anambra mama no malo na geo. Anambra mama no malo na geo. Anambra State mama malo na geo. Oya bona tinya ka idozi obodo ayo. Ikenga. Ni mo na motor ka na Ikenga. Was in Ghana. I was one mother in Ghana. Oju. Innoson is also a great man. Even after I retire one of the governor in Chok, Ojen patronizing the band. If any in them, okay, it's so okay. So Jan, Welesuna Academy. Okay, so Jan, Welesuna Academy yesterday because of the rule or policy of His Excellency. About 118 months. Oh, I get luxury apartments. This is too much. Shedrack, 100,000. Okay, plus it's in the comment.
if I for big man, I want to be going at I back, you will do what you. Hey! Don't finish. The mountain. You may have to change when I'm long. No more than what you do, what is all this? Hey! Chineke, God, you are just too much. Even if I come on Anambra State, I will need to jump on this way because I know the bonus of the so that this legacy, this good work will continue. What a moment. You know, I'm going to get the road in Anambra, I'm not sure I'm not even the good way back. What? What do you Thank you. People, can we put our hands together for His Excellency? Ladies and gentlemen, without wasting our time, it is a wonderful occasion we have in our hands. This is His Excellency's way of telling him the Igwe, na Niana Fofa. So at this juncture, ladies and gentlemen, it will be my singular honor and privilege to invite the Honorable Commissioner for Local Government and Chieftaincy Matters, Honorable Chief Greg Obi, to come and speak to us. Hello. Your Excellency, the Executive Governor of Anambra State, Awka, Your Excellencies, Dr. Ezife, former Governor, Dame Etiaba, former Governor, the National Chairman
of our great party, the two victors, present and past, Ozombu Victor Oye, and Sir Victor Ume, most distinguished. The state chairman of our party, Chief Norbert Obi, Speaker, Anambra State House of Assembly, Abogidi Obi of Onitsha, Chairman, Anambra State Traditional Rulers Council, all the Igwes here present, Chairman of Northern Senatorial Zone, Southern Senatorial Zone, and Central Senatorial Zone. House members here present, my fellow commissioners here present, Ndi Igwe, please all protocol observed. Maka ifeni ne noiba. Everybody is distinguished, and everybody is distinguished, and if we go on, we may not get to the ceremony. Your Excellency, Ndi Anambra, Ekene Munu. If I am the Tata, is just for His Excellency, Ekene Ndigwe, because then Ndigwe na Denama from the beginning of his administration. He decided to make the traditional rulers even more so than the previous governors, to make them a bedrock, a foundation of his administration. Within the first week, he called a summit to tell them this. He made them the bedrock of the security outfit of Anambra State, changed the law of the land to reflect that the Igwes are the chief security officers in their various communities. And Akukwaka, he changed the law of the land to reflect that. And ever since, the Igwe assurance in the no, but now, before I knew Bata, if I na futata, I just have to go a times 2 or times 3. Makambuafu, Manu, no $100 and something a barrel. Apoko dike ne mefeni no neme, even though na manu bada to less than half all through the 8 years on here, but that did not stop him. Apoko dike Ungugwadi mentally Odoroma Etuambo. So I just want to welcome the Anambra State. And was there if which I know you have a lot to tell them, because they are partners in progress with you from the beginning, and will continue to be partners in progress until the end of your administration. Sorry, before I stop, let me recognize the presence of Professor Soludo. I just looked and I saw him. Then Ogene, and so many people who are here, because
Uchema Izuro, Nyebunam. It's a mistake of this thing. So, Your Excellency, let me stop so far because I'm sure you have a lot to tell Igwe. Dalu. Yes, Ugebe Naja. Tony Ugebe Naja. Asina Ezana Chika Punde Kuyana Koko. I nekene His Excellency na the team that is doing this great job from the Anambra. Now, Unumana Apga Party ne Meifenina. And it will be very pertinent if we invite the national chairman of this great party, but also Sir Victor Ike Oye. Also, please put your hands together as he comes forward to give us his remarks. APGA Apoga. Yena nungora kuno COVID when I get to tanya kana Jesus. APGA Awka Oyana na wanne Kukuruku Kukuruku Kukuruku. Your Excellency, the Action Executive Governor of Anambra State, Sir Willie Obiano, past governors of the state here present, the Chairman, Traditional Rulers Council, Anambra State, the Speaker of the House, I wish to stand on existing protocol. Because Ununanya, Asina, Onyamari Foggy, Pusinandoze, Pusigi Foggy. Makadive na ini rutata, Olira Nyono, Oya. Olira Nyono, Olimu, Mane Bokumota, Madam no Ikenga, Kano, maybe Ikenga Wuna Liwo. Your Excellency, the Governor of Anambra State, you have shown your administrative acuity and your humanity. Either I na forever attack, go see, Nagana Chineke Bodi Yemania. On our own modern Nasi, Kedebe Governor, with a good job, if any now. And our international airport. And our international conference center. And our poor one way was where and where security. I fight the COVID to stop to stand still. A man of a governor, a automatic gun and me, man, I'm not chilling and me, Fenina. Magonio and I am chilling Punija, good dad, oh, yeah. Oya patalo na ndị mmadụ na-atụ ya aka ebele fine memem maka agwọ na-atụ mbe na-atụ okpokoro ya onye Chineke tere ude o tesigi ya ife mmadụ na-eme ogene exercise infertility o nwere mgbe na-awa ọjị ọsị na gọvanọ ga-achịkwa ọzọ ọ bụrụ agha ka ọ gbara
onye mụ na ya nọ n'akụkụ ọtụtụ kedikwana enwe first term. Ọ Chineke ma ife ga-eme echi maka onye rụọ mma enye ọrụ ọzọ. Governor Willie Obiano, you've done very well. N'ihe na-aga ọfụma etu ahụ na apụga na-eme mma. Ọkwụ na-aghọta ife m na-ekwu. Apụga is doing very well. Onye sị na apụga adịghị eme ọfụma ya na naanị ihe nọ na field taa sị na apụga adịghị eme ọfụma. Ị ma na iwe a shameless person. Apụga is doing very, very well because the foundation Apụga put down is very solid. Oh yeah. I'm happy that Chief Senator Victor Men are here. Oh yeah, my immediate predecessor. He did very, very well. Oh yeah. More better. Oh yeah. Governor Peter Obi did very well in Anambra State. Oh yeah. Governor Obiano made better than Peter Obi. Only get take over from Governor Obiano get made best. So why we no wow afọ eziokwu ebuti ya ya. Ibuti ya otegnete ichidina. Because as the truth is unassailable. Ndeze niile nọ here, I'm proud. Ndeze anyị nwere na Anambra State. Bana eme ọfụma. Onye ka gọvanọ lesiri anya wee were moto dị etu a wee chọọ unu mma. You have to reciprocate it. Unu ga-adị loyal to the government. Maka ọ gọọmenti na-eme eze, ọ wụ ya. Chineke na-eme eze mana ọ gọọmenti na-asa eme ọ wụrụ eze. Ọ wụ na gọọmenti enyere gị certificate gara abụ eze. So you can be loyal to the government of the day and ensure security of life and property in your vicinity. All is very important. Moto anyị wee nyere unu were wee na-alụ ọrụ. So that eze pụta eze buru ebube. Maka na Gọvanọ Willie Obiano na-elega anya wee sị a sị na eze ga-achị ruo mgbe ebighị ebi. Ọrụ ma eze rijuo afọ. Ọ ma eze rijuo afọ. Iwe sị na ọ ga-adị ruo mgbe ebighị ebi. Ọ nke a wụ ndị eze rijuo afọ ka anyị na-afụ here. N'iru anyị niile. Asụ m sụọ na bekee ka m na-atụba ya n'Igbo. So na ama m na ana m asụ Igbo na-asụkwa Oyibo iwe m na-eme since. So ana m agwa ndị eze anyị biko nụ gbado n'anya n'ọrụ ụnụ na-alụ ka Anambra State wee do secure. Governor Willie Obiano agara nọ everywhere. He is the Chief Security Officer of Anambra State, while the traditional rulers are the security officers of their community. I want to follow all of Ofuma, the governor say all of Ofuma. Anambra is crime free. So now I'm making these traditional rulers, and the zonal chairman, work together, plan together. Love Anambra State. Let nobody distract you. Either Vatanese Zagare Juafo or the motor when you look at Anua, Ibani Arajoyi. In Kanua, Ewetana Kona, up we go to AC and a highest heat and making him a motor. Even Naguno. Ndeze, ono do loyal to the government. Government are not alone on Mugo. May them happen no toto. You see, Nike, Anambra State, Anambra no support on the African government. Even in Anambra State, since Africa Bido, government Anambra Bido, Africa,
since 2006. Well, Rotata, Puka government or Romanina. So, glory God, Chineka, Kapura Apuka, but I was Apuka, got more government. I didn't go no one Apuka and Wambo. Election order at 2021. Probably many Anna column everywhere, maybe good Anna is not true. All that Chineka is one again. All the people who get Anambra State again. After that, Anambra State again, 2021. And I can use the message that day now. After that, we need election next year with double capacity. Not most in the corner like that. Most like. God will do it for us. I'm only actually done on this. And when PDP Anambra State, forget Bila and PDP does not exist in Anambra State. ABC is not existent here. The only party in Anambra here is APG here. And all the very insulting in Anambra, but I'm not company of Nava. Government now go for 25th of every month, poor pension areas, poor gratuity. Now, living International Airport, 3.7 kilometers, the longest in Nigeria. Now, International Conference Center, Johnny, when I go to center in London. No security. If you not pop up and give for any man, I got not get into the area, one apparently. Now, can you do that? So, guys, who see a government government, who are who are who? Ono natara na apuga kile ka dosi. Dito ni tara na apuga kuda dosi. Ina yo mo support. Ina wana dem ma. Na diso. So that they make guy the tata. Ina ro pasike de mo ma ko ni. Ora ndo na so anything. Let us stick together and deliver this state. Kana agani. Victory is just one man. Even I thought more important. Even important the Africa program. And Africa will in Jesus' name. But Willie Obiano, and I'm taking a equivalent. Going them to onion Lamech and going to sense. Say to Kuru at 130 years. I mean, I don't know what I said. 130 years. To go and let them go in the 7. In Jesus' name. When you want to know about when children are killing I will live for Nanya when I long now. I will live for Nanya and if I am in Anambra State. Even on African Rebano is a tip of the iceberg. Even Canada. Kachina can make so poor. Because I am in a kayak guy or a third actress to the money. Don't be also too far. Come on, you boy. Can you put your hands together for our national chairman? Now, ladies and gentlemen, may I respectfully invite the Lord Bishop of Awka Catholic Diocese, Most Reverend Dr. Paulinus Ezokafo. Please, my Lord. Onye nwelu Jesu enweghị ife niile ọ na-achọ. Ọ nwụrụ maka anyị n'ome wee sacha anyị na njọ. Aba Chukwu na abalị Jesu asọgbu enimo. Wamali ma ba ọbalị mmanụ lobu Chukwu.
n'afọ nna na nwa na mmụọ nsọ onye nwe anyị nọnyere ụnụ Chineke nna pụrụ n'ife niile ọ bụ gị kere ife niile kee mmadụ wee nye ohere na-aga njem n'ụzọ dị iche iche iji ụkwụ ya na-aga iji ụgbọala ọgbatumtum na ụgbọelu na ụgbọ mmiri ebe a gbakọwa taata n'afọ ndị na-eleta obodo anya ndị igwe anyị olu mmasị na gọvanọ anyị wepụtara ụgbọala ndị a maka ọrụ ndị igwe anyị nyerefe aka na njem fa anyị naghị anapụrụ ife biko ka izeta ngọzi na ụgbọala ndị a niile dị n'ebe a ka ọ bụrụ ụgbọ nke ga-abụ ndị ga-abanye na ya n'udo ka abanye jee n'udo nata n'udo ka ghara inweta mmebi ọbụla na mkpakasị ọbụla n'ụzọ ka ya bụ ụgbọala na onwe bụrụ ife ọ ga-abụ eji ọrụ onye afa gị otito ka ọ ga-aba iji rụsị ọrụ na ndụ nke a o nyela anyị aka na njem anyị n'isi njedebe ka anyị ruo na be anyị dị n'eluigwe ya ka Chukwu ike na-egozi ụgbọala ịnụnwa ndị a dị n'ebe a n'afọ nna na nwa na mmụọ nsọ udo dịrị ụnụ. Okay. Yes, biko ka anyị kwụrụ nụ gọvanọ anyị aka ọsọ biko maka na it looks simple in the eyes of men what God is doing in Anambra State. But I tell you, God is at work. Anambra is in safe hands and we are happy for it. Ka anyị nye ada anyị nwaanyị obere ohere 1 minute ka ikwu okwu nwa obere. APGA Awka.